Igbo nwe mmadụ. Mma mmanụ. Anyị abịakwala ọzọ n'ihe omume anyị n'ụbọchị Tuesday. Nke taa bụ 14 November 2023. N'emume anyị ka anyị kpọrọ Ilulu Igbo nke anyị ji na-akwado omenala Igbo. Aha m bụ Maazị Sugarman, onye ji ọtọ biri wee mara. Onye mụ na ya nọkwanụ ebe a bụ lọlọ m Robota. Lọlọ, ngwa kelekwa ndị Igbo. Igbo ndị ọma, ndị gayantị, ndeonu. Try again. Igbo ndị ọma, nagayanti, ndewonu. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. I mere nke ọma. Ịgbalịala. Ilulu anyị nke anyị ji bịa na nke ụbọchị taa bụ ihe nke na-asị agbacha ọsọ agụọ maị. Lọlọ, ngwa soro m kwuo ya. Agbacha ọsọ ngụọ maị. No, ngụọ maị. Agbacha ọsọ agụọ maị. Okay. Agbacha ọsọ agụọ maị. Mine or mile? Mile. Mile? Okay. Yes. Agbacha ọsọ. Say it again. Agbacha ọsọ agụọ mile. Agbacha ọsọ agụọ mile. The meaning of this Igbo proverb simply means after the race, the miles or the distance covered will be calculated. After each race, the miles or the distance covered will be calculated. So it says in Igbo language, agbacha ọsọ Agbacha ọsọ agụọ mile. agụọ mile. Ngwanụ ka ọ dịwazie mgbe ọzọ.